ịma na agwa nga na ọ bụ na emecha ihe anyị na-eme na m ga-akọwarụ gị ihe dị n'okpu anyị ewe n'iwe wetagodo ndị a ekike ha kere gosi na ihe unu bịara ebe a bụ ihe obi aṅụrị eziokwu ka asị eziokwu maka na ọ bụ ihe obi aṅụrị okpu ga-akwesị ịdị ụna doro anya ikpo anyị na-akpụ ya okpu agụ makwa na ịkpọ ya okpu ologbo otu a ka ọ ga-adị ọ ga-efe aka nri gị ọ bụ na ị na-eje ebe a na-elu uju ị na-eje neta mmadụ n'ụlọ ọgwụ ị na-eje ebe mmadụ nwụ ị na-eje akwamozu ọ ga-adị n'azụ o doro anya ma ọ bụ na ị na-eje ime ihe mmụọ ihe ọbụla bụ ihe mmụọ ọ ga-adị n'aka ekpe o doro anya ma ọ bụ na ọ nwee ebe ị na-aga ị chọghị ka nkịta mmadụ nkwukọrịta ihe ọbụla n'ụzọ ọ dị gị oke mkpa onye a si gebe ọ ga-adị n'iru o doro anya mana ịfụ na ịbịa wefee ya aka ekpe dịka na-eme ihe mmụọ ọ ga enwe ịmụta ugbu a ngwadozie ya ọfụma gwadalụ ịkọzikwara inye ọkọm obere ego nwanne subakwa Igbo ọnụ subakwa Igbo diọkpa subakwa Igbo nwanne subakwa Igbo nwanne nwunye m subakwa Igbo ọnụ subakwa Igbo enyi ya subakwa Igbo